A, B, B, D, C, D. Jesus. Get the video. Let's watch the video. Let's watch the video. A, F. F, E, F, G, E. Hey! What kind of world is this? A, B, B, C, D, E, A, F, G, H, I, J. Oh my God. ABCD. Okay, A, B, C, D, E, F, G. Wait, Emma. Ndị be anyị ọ ka bụkwa ndị Voice of the East ebe ọ na-akpọtụ akpọtụ tata anyị nọ n'ime ogbe anyị na-eje ka anyị jụọ ndị mmadụ ọtụtụ ihe gbasara asụsụ Igbo sonyere anyị unu afọ ihe nji n'aka ego igwe onye zati ya anyị enye ya ego ka anyị jee abụ chidi efu gbo ha ijeke gbo la ma ne o oparas shit uveweyeze abụ chidi efu gbo ABG. Stop it! Stop it! Stop it! Agibuji. Over this? EBS. Get your V, man. A, B, B, C, D, E, F, G, H, D, R. Wait a minute. Who are you? Okay, ebe a ka mmadụ biri. A, B, C, D, F, G, B, W, H, I, J, K. Let's have it. B, W, A, B, B, D, C, D. Jesus. Get the video. Let's watch the video. A, F. F, E, F, G, E. Hey! What kind of world is this? A, B, B, C, D, E, A, F, G, H, I, J. Oh my God. ABCD. Okay, A, B, C, D, E, F, G. Wait, Emma. ABCD efigigbi ijeke pi li mini nye nwi o pi ri shi ti u v wi yes. Clap for Jesus! Clap for Jesus! B, C, D, E, O, E. God have mercy upon us. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is Oyije. Kedonya butelfa? Oyije. Bokope, say Bokope.